Igbo ndị ọma na-ege anyị ntị ugbu a, ka ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. N'ebe ntụgharị gị nke ụbọchị taa, onye ozi Chineke Dr. David Jeremiah ka na-agakwa n'iru inyechapụ anyị nkụzi ihe ahụ nke isiokwu ya bụ Echiche-uche Ikpeazụ Jekọb. Taa anyị ga-aga n'iru ịhụchapụta na ọnwụ Jekọb na-enye anyị ntụzi-aka maka otu anyị kwesiri iji mee nkwado maka ọnwụ na otu anyị kwesiri isi wee nyefee ọdịnihu n'aka ndị ọzọ. Ugbu a gaa n'iru n'ige ntị dịka ị na-eme nke a, ka onye nwe gbago ume n'aha Jizọs. Amen. Ka amara Chineke bara n'ụba ndị m hụrụ n'anya. N'ụbọchị taa, n'usoro ọmụmụ ihe Chineke nwere ebumnobi dị mma banyere ya, anyị na-akwa n'iru n'isiokwu ahụ bụ nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga, bụ nke anyị kpọrọ Echiche-uche ikpeazụ nke Jekọb. Echiche-uche ikpeazụ nke Jekọb. Chetakwa na ọ bụ site n'akwụkwọ Jenesis isi 48 malite n'ahịrị nke mbụ ruo na nke 22 ka anyị were ihe ọmụmụ a. Ọ ga-amasị m ichetara anyị banyere ihe ọmụmụ ahụ dị ukwuu nke anyị jiri na nnọkọ anyị n'oge gara aga. Na nnọkọ anyị n'oge gara aga, anyị hụrụ Jekọb dịka ọ nọra n'ute ọnwụ ya. Anyị hụkwara dịka okenye nwoke a bụ Jekọb nọra n'ute ọnwụ ya na o leghachiri anya n'azụ n'obi ekele. Jekọb leghachiri anya azụ n'obi ekele. O leghachiri anya azụ na ndụ. Achọkwara m ka unu cheta onye nwoke a bụ, n'ihi na ọ bụrụ na ichetaghị onye nwoke a bụ, ị ga-asị n'ihi gịnị ka m ga-eji leghachi anya azụ n'obi ekele n'ime nsogbu niile nke m nwere. Ọ ga-amasị m ka icheta onye Jekọb bụ. Ọ bụ nwoke onye tara ahụ nke ukwuu. Nwoke a onye aghọrịrị ugbo abụọ. Nwoke a onye fere Leban ohu 21 ebe ọ bụ na ihe a kpebiri na ọ ga-efe ohu bụ naanị afọ 7. Anyị na-ekwu maka Jekọb. Jekọb onye ụmụ ya ndị nke ọzọ rere nwa ya, onye nke ọhụ karịsịrị n'anya. Ọ nọkwara 22 na-eri uju, na-echekwa nwa m nwoke ọ dị ndụ ka ọ nwụrụ anwụ, ebe ọ bụ na m ahụghị ozu ya anya. Jekọb gabigara ọtụtụ ihe ike, ya na Chineke gbara mgba tupu ọ ga-apụtakwa na ya. Ọ ghọrọ onye na-ete ụkwụ. Ọ bụ nwoke a ugbu a bụ onye na-eleghachi anya azụ n'obi ekele. O leghachara anya azụ n'obi ekele wee cheta Betel. O chetara Betel, o chetara Rechel, o chetakwara mmụọ ozi ahụ bụ onye ọ sị na ọ bụ mmụọ ozi onye gbapụtara ya. Ọ bụghịkwa naanị ileghachi anya azụ n'obi ekele, anyị hụkwara na Jekọb leriri anya elu n'okwukwe. Mgbe o leriri anya elu n'okwukwe, o nyere anyị nkwupụta okwu 3 ndị makarịsịrị ma ndị e nwere n'akwụkwọ nsọ banyere Chineke. O kwupụtara banyere ihe nketa nke ezi omume nke o ketara site n'aka ndị nna nna ya, Abraham nakwa nna ya bụ Isaac. Ọ bụghịkwa naanị nke a, mgbe o lere anya elu n'okwukwe, ọ hụrụ aka Chineke. Mgbe ọ sị na Chineke bụ onye ọzụzụ atụrụ, onye na-edu ya n'ogologo ụzọ ya niile. Ọ bụghịkwa naanị nke a, Jekọb kwukwara okwu banyere Chineke, nkwupụ okwu nke dị ukwuu banyere mmụọ ozi ahụ onye na-agbapụta ya. Haleluya! O kwuru maka mgbapụta nke Chineke. Jekọb na-eme ka anyị ghara inwe ngọpụ ọbụla n'ụzọ ọbụla n'ihe ọbụla nke ga-eme ka anyị ghara inye Chineke ekele. Ugbu a kwa, anyị ga-aga n'iru malite n'ebe ahụ anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Mana tupu anyị aga n'iru, ọ ga-amasị m ka anyị lebakwa anya n'okwu Chineke ọzọ. Jenesis isi 48. Anyị ga-agụ ogologo ahịrị ahụ malite n'ahịrị nke mbụ ruo na nke 22. Ọ na-asụ otu a: o ruo mgbe ihe ndị a gasịrị, n'otu onye sịrị Josef, lee, nna gị na-arịa ọrịa. O wee chịrị ụmụ ya ndị ikom 2 ka ha so ya jee, bụ Manase na Ifrem. Otu onye wee gosi Jekọb sị, lee, nwa gị Josef na-abịakwute gị. Izrel wee jisi ike nọdụ n'elu ihe ndina ya. Jekọb wee sị Josef, Chineke nke pụrụ ime ihe niile mere ka m hụ ya anya na Luz n'ala Kenan. Ọ gọzie m sị m, lee, m na-eme gị ka ị mụọ ọmụmụ, m ga-emekwa gị ka ị baa ụba, m ga-emekwa gị ka ị ghọọ mkpokọta ndị dị iche iche. M ga-enyekwa mkpụrụ gị ga-anọchi gị ala nke a, ka ọ bụrụ ihe onwunwe ebighị ebi. Ma ugbu a, ụmụ gị ndị ikom 2 ndị a mụrụ nye gị n'ala Ijipt tutu m bịakwute gị n'Ijipt, nke m ka ha bụ Ifrem na Manase, dịka Ruben
na Simeon ga-abụ ndị m nwere, ma ụmụ gị ndị ịmụsoworo ha ọ bụ gị nwe ha. N'aha ụmụnne ha ka a ga-akpọ ha n'ihe nketa ha. Ma mụ onwe m, mgbe m siri na Padan bịa, Rechel nwụrụ n'akụkụ m n'ala Kenan n'ụzọ, mgbe ụzọ fọdụrụ ịbịaru Efrat. Mgbe elie ya n'ebe ahụ n'ụzọ Efrat, nke ahụ bụ Betlehem. Izrel wee hụ ụmụ ndị ikom Josef, ọ sị, ole ndị bụ ndị a? Josef wee sị nna ya, ụmụ m ka ha bụ, ndị Chineke nyeworo m n'ebe a. Ọ sị, biko chitara m ha, m ga-agọzi ha. Ma anya Izrel dị arọ site n'agadi ọbọ, ọ bụghị ịhụ ụzọ. O mee ka ha bịakwute ya nso, o wee sutu ha ọnụ, gbakụọ ha. Izrel wee sị Josef, echeghị m ihu iru gị, ma lee, Chineke emewo ka m hụkwa mkpụrụ gị. Josef wee mee ka ha pụta n'etiti ikpere ya abụọ. Ọ kpọọ isi ala, kpuchie iru ya n'ala. Josef wee chịrị ha abụọ, Ifrem n'aka nri ya n'ebe aka ekpe Izrel dị, na Manase n'aka ekpe ya n'ebe aka nri Izrel dị. O wee mee ka ha bịakwute ya nso. Izrel wee setịa aka nri ya tụkwasị ya n'isi Ifrem, onye bụ nke nta, na aka ekpe ya n'isi Manase, na-atụba aka ya abụọ, n'ihi na Manase bụ ọkpara. O wee gọzie Josef sị, Chineke ahụ nke nna m ha bụ Abraham na Isak na-ejegharị n'iru ya, Chineke ahụ nke na-azụ m ogologo oge m ruo taa, mmụọ ozi ahụ nke na-agbapụta m n'aka ihe ọjọọ niile, ya gọzie ụmụ okoro ndị a, ka a kpọkwa n'isi ha aha nke m na aha nna m ha bụ Abraham na Isak, ka ha baakwa ụba ruo ọtụtụ mmadụ n'etiti ụwa. Josef wee hụ na nna ya na-atụkwasị aka nri ya n'isi Ifrem, o wee jọọ njọ n'anya ya. O wee welie aka nna ya iwepụ ya n'isi Ifrem tinye n'isi Manase. Josef wee sị nna ya, ọ bụghị otu a nna m, n'ihi na nke a bụ ọkpara, tụkwasị aka nri gị n'isi ya. Nna ya wee jụ sị, amawo m nwa m, amawo m. Ya onwe ya ga-aghọkwa otu ndị, ya onwe ya ga-adịkwa ukwuu, ma otu ọ dị, nwanne ya nke nta ga-adị ukwuu karịa ya, mkpụrụ ya ga-aghọkwa uju nke mba niile. O wee gọzie ha n'ụbọchị ahụ sị, n'ime gị ka Izrel ga-agọzi sị, Chineke mee ka ị dị ka Ifrem, ka ị dịkwa ka Manase. O wee doo Ifrem n'iru Manase. Izrel wee sị Josef, lee, mụ onwe m gaje ịnwụ, ma Chineke ga-anọnyere unu, meekwa ka unu lata n'ala nna unu ha. Mụ onwe m enyewokwa gị otu akụkụ ugwu karịa ụmụnne gị, nke m ji mma agha m, jirikwa ụta m nara n'aka ndị Amọrait. Ugbu a anyị ga-aga n'iru malite n'ebe ahụ anyị kwụsịrị na nnọkọ anyị n'oge gara aga. Dịka anyị hụrụ site n'ihe ọmụmụ anyị na nnọkọ anyị n'oge gara aga, Jekọb leghachara anya azụ n'obi ekele. Nke a na-atọ m ụtọ nke ukwuu. Ọ bụghịkwa naanị nke a, o lerikwara anya elu n'okwukwe. N'ikpeazụkwa, o lepụrụ anya n'iro n'ịhụnanya. Haleluya! Jekọb lepụrụ anya n'iro n'ịhụnanya, dịka o chere echiche banyere ndụ nke ya n'oge gara aga, dịka ọ tụgharịkwara uche na ntụkwasị obi ya n'ebe Chineke nọ, nke mere ka ọ dị ọhụụ. Ugbu a, ọ na-elepụtakwa anya site n'akwa ndina nke ihe mgbu ya nakwa ute nke ọnwụ ya. Ọ hụkwara dịka o guzoro n'iru ya Josef nakwa ụmụ Josef abụọ, Ifrem na Manase. N'ezie, akụkọ ahụ bụ akụkọ dị ụtọ nke ukwuu, dịka ị ga-ahụ ya ma ọ bụrụ na ị sonyere anyị n'ihe ọgụgụ nke anyị gụpụtara ugbu a site n'akwụkwọ Jenesis isi 48. Ọ nọ n'ebe ahụ. Jekọb jụrụ Josef, onye bụ ọmarịcha ụmụaka ndị a? Chetakwa na ọ dịkwa ahụ ụzọ nke ọma ugbu akwụkwọ nsọ sị na anya ya dị arọ n'ihi agadi. Josef jaghasịrị ya sị, ndị a bụ ụmụ m ndị ikom abụọ, nke a bụ Manase n'ebe a n'aka nri m, onye nke ọzọ bụkwa Ifrem n'aka ekpe m. Nna m Manase bụ ya bụ onye nke okenye, Ifrem bụkwa nke obere. Jekọb wee sị, ọ dị mma, kpọta ha nso ka m gọzie ha. N'omenala nke ndị Hibru kwa, ị ga-eji ngọzi nke mbụ gọzie nwa nke okenye sitere ntụkwasị aka nri nke ngọzi gị n'elu ya. Ị ga-agọzikwa nwata nke obere site n'ịtụkwasị ya aka ekpe nke ngọzi gị. Ya mere Josef, ebe ọ na-agba mbọ ime
ka ngọzi ahụ gaa dịka omenala siri dị. Josef gbanwere ọnọdụ Manase ma debekwa Ifrem n'akụkụ nke ọzọ. O debere ha ugbu a n'ụzọ Manase ga-adị nso nye aka nri Jekọb, ma setiekwa aka ekpe ya tụkwasị n'elu isi Ifrem nwa ya nke obere. Ya mere Josef kpọrọ ha ruo nso nna ya bụ Jekọb, mana n'oke mgbagwoju anya ya nakwa n'oke ịtụnanya, lee ihe Jekọb mere ebe a. O wee gọzie Ifrem site n'iji aka nri nke ngọzi ya, ma gọziekwa Manase site n'iji aka ekpe nke ngọzi. Josef wee sị ya, papa mbanụ, ọ bụrụgo otu a ka esi eme ya. Jekọb wee sị ya, ihe m meworo emewo m ya, ọ bụghị n'ihi na ahụrụ m otu n'anya karịa nke ọzọ, kama site n'ikike nakwa ntụzi-aka nke Chineke. Ya mere Jekọb gọziri onye nke nta karịa onye nke okenye. Ị mara, alaghachiri m azụ ịgụkwa mmalite na mbido nke akwụkwọ Jenesis. Amaghị m ma ị chọpụtara otu ihe: ịbụ diọkpara n'akwụkwọ Jenesis dịka gasị na ọ bụchaghị ezigbo ihe. Ihe m na-achọ ịkọwa bụ na n'akwụkwọ Jenesis ọ dị nnọọ ka gasị na a na-agharịpụ ndị bụ ọkpara ebe ọ bụla ilere anya. Ededatara m ya n'akwụkwọ ka m wee ghara ichezọ ya. Ọ dịghị mgbe ọbụla m chere echiche banyere nke a. N'ime akwụkwọ Agba ochie, a gọziri Set kama ịgọzi Ken. Shem ka a gọziri kama Jefet. Ọ bụ Abraham ka a gọziri kama dede ya bụ Hebron. A gọziri Isaac kama Ishmael. Jekọb ka a gọzikwara, ọ bụghị Ịsọ. Ugbu a kwa a na-agọzi Ifrem, ọ bụghị Manase. Ya mere gịnị bụ nnukwu ihe nke dị n'ịbụ diọkpara? Ọ dị mma, ọsịsa nye ajụjụ ahụ dị mmasị nke ukwuu. Nke ahụ bụkwa na ngọzi Chineke na-asọdata dịka usoro ọmụmụ siri dị n'eziokwu. Mana mgbe ọbụla Chineke mere nhọrọ ya site n'ikike nke ịchị isi ya, ọ pụrụ ileghara eriri usoro ọmụmụ anya ma gọziekwa onye ọbụla masịrị ya. N'ihi gịnị? N'ihi na ọ bụ Chineke. Ọ bụ ya nọ n'isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka ngọzi. Ọ bụ ya bụ onye isi oche nke ụlọ ọrụ na-ahụ maka ịgọzi ndị mmadụ. Ọ bụkwa ihe dị mmasị ọ bụrụ na imuwe amụma nke Jekọb mgbe ọ tụkwasịrị aka nri ya n'isi nke Ifrem kama ịtụkwasị ya n'isi Manase. Ọ bụrụ na iledata anya site n'ihe ndị mere n'oge ndị dị anya gara aga n'akụkọ nke mba Izrel, ị ga-achọpụta na n'ezie Ifrem bụ agbụrụ nke agọziri agọzi n'ezie n'etiti ebo niile nke Izrel. N'eziokwu, ha bụ ndị agọziri nke ukwuu, ruekwa na mgbe alaeze nke ugwu dọpụrụ site na alaeze nke ndịda. Alaeze nke ugwu ahụ were aha nke bụ Ifrem dịka aha nke nọchitere anya ebo iri ndị nke ọzọ ahụ. N'ezie, Ifrem na Manase etikọta ha ọnụ, ha bụ ebo kachasị n'ọnụọgụgụ n'ime alaeze 12 nke Izrel. Nke a niile na-agbanyeghị na ọ bụrụ na ekwuo ha ekwesịghị ịbata abata ma ọlị. Ọ bụghị eziokwu. N'ihi gịnị ka m ji sị na ha ekwesịghị ịbata? N'ihi na ha abụghị ụmụ Jekọb, ha bụ ụmụ Josef onye bụrụ nwa Jekọb. Ọ bụghịkwa naanị nke a, ha abụọ bụrụ ụmụ nke nwaanyị Ijipt. Mana otu ụbọchị Chineke rudatara aka ya ma sịkwa, aga m agọzi ụmụaka ndị a. O mekwara kpọmkwem ihe o kwuru. Haleluya! O kwuru ya, ọ bụkwa nke ahụ ka o mere. Amaghịkwa m ihe nke a na-agwa gị, mana oge ụfọdụ anyị na-elegharị anya ịma ma anyị ga-ahụta ihe àmà niile ndị anyị chọrọ inwe maka ngọzi Chineke n'ime ndụ anyị. Ndị ahụ dịkwa mkpa, anyị kwesịkwara ị na-anwale ha. Mana ị maara ihe m na-eche oge ụfọdụ? Ọ bụrụ na ị chọrọ iji aka gị chọpụta ihe mere Chineke na-eji agọzi mmadụ oge ụfọdụ, ị nwere ike ịpụ isi awọ ebe ị na-agba mbọ ịgbakọ ya. Enweghị otu usoro ụkpụrụ ọbụla, enweghị ụzọ ọbụla ị pụrụ isi dedata ya n'akwụkwọ ma gbakọọkwa ya ọ bụrụ ihe dabara adaba. Oge ụfọdụ naanị ihe Chineke na-eme bụ ime mkpebi n'ime obi ya ma sịkwa, aga m agọzi ya. Ọ bụkwa nke ahụ ka ọ na-eme. Nke ahụ kwesịrị imere anyị ihe abụọ. Nke mbụ na mbụ, ọ bụrụ na o mere nke anyị kwesịrị ịda n'ikpere anyị na mweda n'ala ma keleekwa ya ekele maka ya, n'ihi na o siteghị n'anya onwe anyị kama o sitere na Chineke. Na nke abụọ ya kwa, ọ bụrụ na anyị chere na anyị kwesịrị inweta ngọzi karịa nke e nyere anyị, ọ bụrụ na anyị legharịa anya gburugburu anyị ma hụta ndị anyị kwenyere na ha nwetara ngọzi dị ukwuu ebe anyị onwe anyị nwetara obere ngọzi, ma obi anyị na-agwakwa anyị na ịdị otu ekwesịghị inweta ngọzi dị ukwuu karịa anyị onwe anyị. Ezi enyi m, anyị ekwesịghị ime mkpesa, n'ihi na ọ bụghị mpaghara ọlụ nke anyị onwe anyị. Ọlụ nke ngọzi enweghị ihe ọbụla gbasara anyị na ya. Ọ bụghị anyị ka ọ dị n'aka. Nke ahụ bụ mpaghara ọlụ nke Chineke n'onwe ya. Chineke
gọziri ụmụaka ndị ikom ndị a site n'aka Jekọb. O lepụrụ anya n'iro na ịhụnanya. Ọ họrọ ha. Anyị amaghị ihe o ji họrọ ha, mana ọ bụ otu a ka o kpebiri ime. Chineke họrọ ụmụaka ndị a ma nyekwa ha otu n'ime ngọzi ndị dịkarịsịrị ukwuu, ndị e nyere ebe ọbụla, nke bụ ebe ụmụ Izrel. Ugbu a ka anyị chetakwa n'ebe anyị malitere. Na nke mbụ na mbụ, o leghachara anya azụ n'obi ekele. Ọ sị, ekele dịrị gị onye nwe m n'ihi ihe niile nke ị mere. Ọzọkwa, o leriri anya elu n'okwukwe. Ọ sị, ị bụ Chineke onye zụrụ m ma duokwa m n'arọ ndị a niile. Ọzọkwa ugbu a, dịka anyị hụrụ, Jekọb lepụrụ anya n'iro n'ịhụnanya. Ọ gọzikwara ụmụ ya abụọ. N'ikpeazụkwa, o lepụrụ anya n'ọdịnihu n'ezi olileanya. Haleluya! Nke ahụ bụkwa eziokwu. Ọ bụ ezie na ugbu ọ nọ n'ọnụ ọnwụ, mana ọ kwụsịbeghị ikwenye na e nwere ọdịnihu nke ka mma. Hụta ahịrị nke 21. Ọ na-atụkwasị Chineke obi na nke mbụ na mbụ maka ụmụ ya. Akwụkwọ nsọ si, Izrel wee sị Josef, lee, mụ onwe m gaje nwụ, ma Chineke ga-anọnyere unu, meekwa ka unu lata n'ala nna unu ha. Ị hụrụ ya? Haleluya! Chineke ga-anọnyere unu, meekwa ka unu lata n'ala nna unu. Nke a bụ ilepụ anya n'ọdịnihu n'ezi olileanya. Ọ ka nwere ọhụ maka ụmụ nakwa nye ezinụlọ ya, nke na-esetịpụ aka ruo n'ọdịnihu, gabiga ụbọchị nke ọnwụ nke ya onwe ya. Ọ sịrị, ana m atụkwasị Chineke obi maka ọdịnihu unu. Unu agaghị anọgide ebe a n'ala Ijipt. Ebe a abụghị ebe Chineke ga-agọzi unu. Unu ga-alaghachi n'ala Kenan. Nke ahụ bụ ebe Chineke ga-agọzi unu. Chineke ga-emekwara ya unu. Otu ụbọchị ọ ga-agọzi unu. Otu ụbọchị ọ ga-emezuru unu dịka nkwa ya niile siri dị. Ọ bụrụ na ịlaghachi azụ n'isi nke 47, ị ga-echeta n'oge ikpeazụ mgbe Josef gara ileta Jekọb. Jekọb mere ka Josef kwee ya nkwa na ọ ga-eburu ozu ya ma liekwa ya n'ala Kenan, n'ọgba nke Makapela, ebe liri Abraham nakwa Isaac. Gịnị kpatara nke a? Ọ bụ n'ihi na Jekọb maara na Chineke ekwewo nkwa ịgọzi ụmụ ya n'ala ahụ. Ya mere, ọ chọrọ ka ha cheta ya oge niile dịka nwoke onye nwere okwukwe, onye tụkwasịrị obi na nkwa Chineke maka ọdịnihu. Otu ụbọchị, anyị ga-eguzo n'ebe Jekọb guzoro. Ekpere m bụkwa na n'ime obi nke m, ebe ọ bụ na ekwenyewo m Chineke ka ọ lụọ ọrụ n'ime ndụ m site n'ụzọ ọ bụla ọ họrọ, na aga m enwe ike ileghachi anya azụ n'obi ekele ma sịkwa, ekele dịrị gị Chineke maka ihe niile mere. Ọ bụghịkwa naanị nke a, ọ ga-amasịkwa m na mgbe ọbụla ọ ga-abụ mgbe m ga-eguzo n'ebe ahụ Jekọb guzoro, na m ga-enwe ike ilele anya elu n'okwukwe nakwa na ntụkwasị obi zuru oke, ma sịkwa, n'ezie, ị bụrụ nye m onye azụzụ atụrụ m, onye zụrụ m ma duokwa m n'okporo ụzọ m niile. Ọ bụghịkwa naanị n'ebe ahụ, ọ ga-amasịkwa m na m ga-enwe ike ilepụ anya n'iro n'ịhụnanya ma tinyekwa n'aka ndị nọ gburugburu m nakwa ndị nọ m nso. Ihe ndị ahụ bụ ihe ndị Chineke kụziri m nakwa ngọzi Chineke ndị ọ kwasara n'elu isi m. Ma n'ikpeazụ, tupu m rapụkwa ụwa, ọ ga-amasị m dịka m na-eguzo n'ebe ahụ bụ ebe Jekọb guzoro, ka m nwee ike lepụ anya n'ọdịnihu n'okwukwe nakwa n'olileanya, tụkwasịkwa Chineke obi maka ọdịnihu. Haleluya! Enwetara m ihe mmụta 3 ndị dị oke mkpa, ndị a pụkwara itinye n'ọlụ site na ndụ Jekọb, nke ka nke n'ụbọchị ọgwụgwụ arọ ya n'elu ụwa. Ka anyị kerịta oke n'ime ha tupu anyị emechie. Ihe mmụta nke mbụ bụ na Jekọb na-akụziri anyị ebumnobi nke ngabiga nke arọ. Ezi enyi m, anyị ekwesịghị ị na-enwe obi mwute mgbe anyị na-eme okenye. Ọgbọ nke ntorobịa dị ike nke ukwuu, ruokwa na ọ bụrụ na anyị enweghị ezi mkpachara anya, ọbụnadị dịka ndị nke Kraịst, anyị pụrụ ịbụ ndị ekekọtara mmụọ anyị n'ime ya, ndị a nwụdere n'ime ya dịka ọnya. Amaara m na anyị kwesịrị ime ihe ndị kachasị mma ndị anyị pụrụ ime iji wee lekọta arụ anyị anya nke Chineke nyere anyị, ma ghara ime ka anyị dị okenye n'anya karịa nke anyị dị n'eziokwu. Mana ị maara, ọ bụrụ na anyị enweghị ezi mkpachara anya, anyị pụrụ ịbụ ndị a nwụdere n'ime ọnya nke a. Mgbe ahụ anyị ga-echezọkwa na e nwere uru ndị a pụrụ inweta n'ime ngabiga nke arọ, na Chineke nwere ebumnobi n'ime ihe ndị ahụ niile. Mgbe ahụ, anyị ga-abụ ndị ga-ejidesi ọgbọ nke okorobịa aka ike. Ọbụla dịka anyị na-aka nka, anyị agaghị achọ ịka nka. Anyị gara enwe mwute nakwa iru uju n'obi anyị oge niile mgbe anyị lere onwe anyị anya. Ezi enyi m, nka nwere ebumnobi nke mara mma nke ukwuu. Ị maara ihe ebumnobi ahụ bụ? Ebumnobi nke ngabiga nke arọ na ọṅụ ha niile nakwa n'iru uju ha niile, ọ bụ ịzụ anyị site n'ife onwe anyị ofufe, ma meekwa ka anyị bụrụ ndị tozuru oke n'ịhụnanya. Ị hụrụ ya? Ebumnobi nke ngabiga nke arọ na ọṅụ ha niile nakwa n'iru uju ha niile
bụ ịzụ anyị site n'ịgafe n'ife onwe anyị ofufe ma meekwa ka anyị bụrụ ndị tozuru oke n'ịhụnanya. Ime okenye karịa abụghị ịdị mma karịa, ma ọ bụghị ma ọ na-anapụta anyị site n'aka ịhụnanya onwe. Emere ime okenye karịa ka o mee anyị ka anyị bụrụ ndị dị nwayọọ, bụrụ ndị na-echizi echiche dịka o kwesịrị, ndị jupụtara na amara, ndị nwekwara obi ọmịiko karịa, ndị wezugara omume ụmụnta nke na-egosipụta onwe ya n'oke ọchịchọ. Nye m ka nye m ka ọzọ. Ekwenyekwara m na ọ bụkwa nke a kpatara anyị ji enwe nnwale nakwa mkpagbu nakwa ihe isi ike nakwa ihe mgbu nakwa mgba niile nke anyị na ọrịa na-agba, nakwa ntụfu nke akụ nakwa ụba, nakwa enweghị obi ekele nke ndị anyị hụrụ n'anya, nakwa ngharịpụ dị iche iche, nakwa ndị enyi ụgha, nakwa ịta ahụhụ na-ekwesịghịrị anyị, nakwa iso ude nke iri uju, nakwa ihe ọbụla ọzọ nke ị pụrụ iche echiche banyere ya. Chineke na-ekwenye ihe ndị a ka ha bata n'ime ndụ anyị. Ọ na-emekwa ka anyị bụrụ mmadụ ndị dị ụtọ karịa, mmadụ ndị na-ahụ n'anya karịa, mmadụ ndị nwere mmetụta nke mmadụ ibe anyị karịa, dịka anyị na-agabiga usoro nke ime okenye ịghọ ihe Chineke chọrọ ka anyị bụrụ. Anyị mụtara n'oge gara aga site na ndụ Josef na ihe isi ike ga-eme ka anyị dị mma karịa, ma ọ bụrụ na anyị ajụ ikwenye ka ha mee anyị ka anyị nwee obi ilu nakwa mmụọ ilu. Anyị pụkwara iwere nsogbu nke ndụ nke ndị ọzọ pụrụ ịhụta dịka nkume gbachiri ụzọ. Anyị onwe anyị pụrụ iji ha dịka ebe mgbakwasị ụkwụ iji wulite akparamagwa nke ndụ odido nsọ nye Chineke. Nke a bụkwa ya bụ ebumnobi nke ime okenye. Ọ bụghị naanị na anyị na-ahụta ebumnobi nke ngabiga nke arọ n'ime ndụ Jekọb, mana anyị na-ahụ na nke abụọ ya na ọ bụ ihe pụrụ ime na a ga-enwe nwapụta nke ihe mgbu. A pụrụ inwe nwapụta nke ihe mgbu. Ndụ Jekọb bụ nnọọ otu nwapụta nke ihe isi ike mgbe ibe ya gasịrị, site n'otu nwapụta nke ihe isi ike banye na nwapụta nke ihe isi ike ọzọ. Amaghị m chọpụtara nke ahụ. Ọtụtụ n'ime nsogbu ndị o nwere na mmalite nke ndụ ya bụ ya onwe ya wetara ha nye onwe ya. Ịgba ọsọ ndụ site n'ezinụlọ ya n'ihi na ịsọ na-achụso ya igbu ya, nghọrị nke nwanne nne ya ghọrịrị ya, ịlụ nwaanyị na-abụghị uche ya, ọzọkwa ụmụ nke aka ya ịghọrị ya, banyere ọnwụ Josef, kwenye ka o bie ndụ 7 na-amaghị ma diọkpara nke nwunye ọma ya ọ hụrụ n'anya bụ Rachel ma ọ dị ndụ ma ọ nwụrụ anwụ, ịgabiga ihe mgbu nke obere mmekọrịta ahụ nke dị n'etiti ya na ndị Ijipt, ịgabiga ụkọ nke ihe oriri, ibi ndụ n'oge nke ụnwụ. N'ezie, ọ bụrụ na ịlaghachi azụ ma ọ bụ leghachi anya azụ na ndụ Jekọb dịka anyị mụrụ ya, ị ga-ahụ na o jupụtara n'ihe isi ike nakwa nsogbu na mpaghara niile. Ya mere, kedu ihe o mere o jiri nwee ike ịghọ nwoke onye dị ụtọ nke ukwuu otu a n'ebe a n'isi nke 47? Chineke site na nsogbu ndị a niile lụrụ ọrụ ya n'ozuzu oke. Otu onye odu ukwe, onye anyị na-amaghị onye ọ bụ, kọwara n'ụzọ pụtara ihe ma makwa mma nke ukwuu ngabiga ahụ site n'ịbụ onye ntorobịa jupụtara naanị n'ọchịchọ nke ihe enwenwe ruekwa na ịghọ mmadụ onye were onwe ya nyechasịa Kraịst Jizọs. Gee ntị n'ahịrịokwu ndị a, lee ihe o kwuru. Ọ sị, ejewo m ije na mkpata ụzọ nke ndụ na nsọmụkwụ ndị dị mfe, esorowokwa m n'ụzọ nke dubara na mkpori mgbe nakwa n'ihe ụtọ, ruo otu ụbọchị n'otu ebe nke dị jụụ ezutara m onye nwe m n'iru na iru. Ebe ọkwa na akụ n'ugwu bụ ọchịchọ m, ọtụtụ echiche nyekwa arụ na-enweghị nke ọbụla nye mkpụrụ obi m. Abanyere m inwe mmeri n'ọsọ nke ndụ mgbe m zutere onye nwe m n'iru na iru. Alụwo m ụlọ elu m ma meekwa ka ọ dị elu nke ukwuu, ruekwa mgbe ogo ha metụrụ iru eluigwe. Aṅụwo m iyi ichi site n'aka ike, ma ezutere m onye nwe m n'iru na iru. Ezutere m ya ma matakwa ya, nwekwa ihere ịhụ na anya ya jupụtara na mwute. Ka o lekwasịrị m, adara m ma wụsakwa n'ụkwụ ya n'ụbọchị ahụ dịka ụlọ elu gbaziri ma gabigakwa. Gbazie ma gabiga n'ọnọdụ ha kwa enweghị ihe ọzọ nke m hụrụ ma ọ bụghị iru onye nwe m. M wee kwa akwa n'oke olu, mee m ka m dị umeala iji ije na nzọmụkwụ nke ụkwụ ga-akpọrọ ntu. Echiche m ugbu a bụ maka mkpụrụ obi ndị mmadụ. Etufuwo m ndụ ma chọtakwa ya ọzọ kamgbe ụbọchị ahụ n'ebe dị jụụ m zutere onye nwe m n'iru na iru. Otu anyasị, onye ewezugara site na anụ arụ niile bụ mmadụ n'ime ndụ ya, Jekọb zutere onye nwe ya n'ogologo anyasị ahụ niile. Ya na ya gbara mgba banyere usoro nhazi nke ọdịmkpa nke ndụ ya. O nwekwara mmerụ ahụ na agha ahụ, ruekwa na o tere ụkwụ
malite n'ụbọchị ahụ ruokwa n'ụbọchị ọnwụ ya, mana n'ọtụtụ ụzọ nke karịrị ihe ndị ahụ a na-ahụ anya. Ọ gaghị n'iru ịbụ otu onye ahụ bụ onye ọ bụrụ na mbụ, n'ihi na anya asụ ahụ mgbe o zutere onye nwe ya n'iru na iro, ọ ghọkwara onye agbanwere n'ime ndụ ya. Ọ bụghịkwa Jekọb onye aghụghọ ọzọ, kama ọ ghọrọ Izrel onye ọchịchị nke Chineke. Jekọb na-akụziri anyị na a pụrụ inwe nwapụta nke ihe mgbu dịka ọ na-eleghachi anya na ndụ ya. Eleghị anya ọ pụrụ isi site n'ịhụta dịka anya mmadụ siri dị, heu, lee ka o siri bụrụ nnọọ agụrụ obi m ma a sịrị ihe ndị a eme gị. Ọ bụrụ nnọọ uche nke aka m, agaghị m achọ ịgabiga ihe ndị ahụ. Mana ezi enyi m, n'ịhụta ya site n'anya nke ime mmụọ, Jekọb ga-asị, nke ahụ bụrụ nnọọ ebe dịkarịsịrị elu n'ime ndụ m. Nke ahụ bụ mgbe o zutere onye nwe ya n'iru na iro, o wee bụrụkwa onye agbanwere. Ka nna m gosi unu dịka unu na-atụgharị uche n'okwu ndị a, echiche-uche ikpeazụ Jekọb. Chineke na-agbanwe ndị mmadụ. Ọ pụkwara ịgbanwe gị taa, n'agbanyeghị ọnọdụ ọbụla nke nọ n'ime ya, n'agbanyeghị ebe ọbụla ị nọ n'usoro nke ndụ. Chineke na-eme ka ndị bụ Jekọb tụgharịa ma ghọọ Izrel. Ka nna m mee unu mma dịka unu na-etinye okwu ndị a n'ọlụ n'aha Jizọs. Amen. Ka ịma mma Chineke bara gị ụba, gị onye nyere anyị ohere iwetara gị okwu Chineke taa. Ekwenyere m na onye nwe anyị sitewo n'okwu ya wee gọzie gị ọzọ. Dịka anyị maara site na nkụzi ihe a nke isiokwu ya bụ echiche-uche ikpeazụ Jekọb, ọ dịkwa oke mkpa ịmara ebe ị ga-anọ mgbe ị ga-ahapụ ụwa. Ya mere Jizọs bụ ụzọ nke eziokwu na ndụ, ma ọbụnadị nke ndụ ebighị ebi. Ma ajụjụ m ugbu a bụ, ị nabatawo n'ime ndụ gị? I mewo ya onye nwe gị na onye nzọpụta gị? Ọ bụrụ na ị kaghị eme ya, ma ị chọrọ ime ya ugbu a, soro m kpee ekpere a. Nna anyị nke bi n'eluigwe, ekwenyere m n'ime obi m na Jizọs bụ ọkpara gị, onye bịakwara n'ụwa ma nwụọ ọnwụ n'ihi mmehie m. Ana m arịọ gị ugbu a ka ị gbaghara mmehie m niile. Ana m ekwupụtakwa Kraịst ugbu a dịka onye nwe m na onye nzọpụta m. N'aha Jizọs ka m na-arịọ nke a. Amen. Ọ bụrụ na ị kpere ekpere a, ọ ga-amasị m ka ị chọọ nzukọ ndị kwere na Kraịst na n'okwu Chineke. Ha ga-emekwa ka ị mara ihe ndị ọzọ nke ị kwesịrị ime maka iteto na Kraịst. Dịka ị na-eme nke a, ka nchekwube na ngọzi Chineke bara n'ụba n'aha Jizọs. Amen. Ekele dịrị gị, gị onye nyere anyị ohere ịnọnyere gị n'ebe ntụgharị gị nke ụbọchị taa. Ọ bụrụ na ị chọrọ ịkpọtụrụ anyị, ị pụrụ ime nke a site n'ịkpọtụrụ anyị n'eriri igwe telefon 234-806-502-4477. ọzọ 234-806-502-4477, maọbụ site n'izitere anyị ozi email na twr2131@yahoo.fr, maọbụkwa site n'idetara anyị akwụkwọ ozi n'olu ndị Igbo Radio Elwa, P.O. Box 12540, Aba, Abia Steeti nke Nigeria. Ka amara nke Chineke gaa n'iru n'ịba ụba nye gị n'aha Jizọs. Amen.